anyị akpọkuo Chukwu, kpọkuo aja na kpọkuo chi m, kpọkuo ọla niile m na-eso, kpọkuo chi gị nwa ya ekwe ise, kpọkuo ọla niile gị na-asọ. Mgbe onye anyị unu n'izu ụka ịma na-abalị ọnwa ọfọ bakwa izu ụka ọfọ site n'izu ụka nụ na-emepere anyị ụzọ. Anyị agaghị ebezi akwa, anyị agaghị ebezi alele, anyị agaghị afụzi ọchụ, anyị agaghị afụzi aka ohere. Unu ga-emepere anyị ụzọ, anyị afụ ihe dị iche na ndụ anyị. Gọzie na anyị, kpụpụrụ na anyị amoosu, iwe dị n'obi, ndị ọchị dị n'eze, ndị mere n'iwapụta n'azụ. Kpụpụrụ na anyị ọnwa ya ebutela anyị mbụ n'elu, ọ ya ebutela anyị awele. Anyị achọghị anything ọbụla bụ bad news n'ọnwa. Ihe na anyị agara ofu bụ ego oyibo. Ego kirikiri adịghị egbe mkpa, ihe achọrọ ego anyị eji mebe ọkanga mebe oyibo. Anyị gaghị eji wee gbobe mkpadola anyị niile na aya ahụ. A sị m unu wepụrụ ha nyanya niile, onye ọbụla ọsọ ha yaba wepụrụ ha nyanya. Mgbe onye anyị wepụrụ na anyị ogbenye na afụfụ n'ihe otu anyị kwuru, otu akụ esi mere anyị. A sị n'ọnwa ọfọ ka anyị bara tata, ọnwa Septemba. Anyị ekene Chukwu okike abịa maka o si dobe anyị ndụ anyị wee fụọ ọnwa Jenụwarị, Febrụwarị, Maachị, Eprel, Mee, Jun, Julaị, Ọgọst wee banye na Septemba, ọnwa nke ite naanị n'afọ. Anyị kenara ya n'afọ 2025. Ifeọma niile ọ na-eme na ndụ anyị. Anyị akpọkuo Chukwu, kpọkuo aja na kpọkuo chi m, kpọkuo ọla niile m na-eso, kpọkuo chi gị nwa ya ekwe ise, kpọkuo ọla niile gị na-asọ. Ihe ji bụ akwa na ego. Anyị ji akwa akwapụ ihe ọbụla bụ ihe mberede okporo ụzọ n'ọnwa, ihe ike, ihe alele, ihe ibe akwa, okwu na ụka. Makwa na-abakwa n'ọnwa Septemba bụ ọnwa mba. Bupụla anyị nseke, bupụla anyị ọdachi, bupụla anyị ọlaọgwụ, bupụla anyị ọchụ, bupụla anyị ibe akwa, bupụla anyị ọnọdụ nketa akpọba eleghị ele. Bupụrụ na anyị disappointment, rejection, ọchụ. Bupụrụ na anyị amoosu, iwe dị n'obi, ndị ọchị dị n'eze, ndị mere iwapụta n'azụ. Bupụrụ na anyị okwu ọbụla bụ okwu ọjọọ ekwuru n'isi anyị, ije ọbụla bụ ije ọjọọ ejere n'isi anyị, ndị ji ọgwụ hiri isi, ndị na-agwụla anyị ajọ ọgwụ. Bupụrụ ya n'ebe anyị nọ. Mana ihe anyị na-ayọ n'udo na ihe anyị eri akọkwa na ihe eri anyị bụ ọsọ. Ọfụna echeta nwa nwụrụ anwụ, ọzọ nwụrụ akwa, ọfụna ebe akwa ya atọ n'akwa. Ọnwa ya ebutela anyị mbụ n'elu, ọ ya ebutela anyị awele. Anyị achọghị anything ọbụla bụ bad news n'ọnwa. Anyị achọghị bad news n'ọnwa. Those things anyị enweghị ike ime achieve for many months. Ka anyị mee ya achieve n'ọnwa nke ite naanị ya. Ka anyị mee ya achieve n'ọnwa nke ite naanị ya. Obere oge anyị ebidokwa akwụkwọ, ndị ya akwụ ụgwọ na ya akwụ, ndị ya akwụ ụgwọ akwụkwọ ya akwụ. Biko nye na anyị agara ofu bụ ego oyibo. Ego kirikiri adịghị egbe mkpa, ihe achọrọ ego anyị eji mebe ọkanga mebe oyibo. Anyị gaghị eji wee gbobe mkpadola anyị. Unu ekwekwana ka ọkọ anyị ka anyị ji ije gba mbibi. Unu ekwekwana ka ọkọ anyị ka anyị ji ije yie ego. Wepụrụ na anyị nyanya, wepụrụ na anyị nyanya. Ndị niile na-aya ahụ, a sị m unu wepụrụ ha nyanya niile, onye ọbụla ọsọ ha yaba wepụrụ ha nyanya. Mgbe onye anyị unu n'izu ụka ịma na-abalị ọnwa ọfọ bakwa izu ụka ọfọ site n'izu ụka nụ na-emepere anyị ụzọ. Anyị agaghị ebezi akwa, anyị agaghị ebezi alele, anyị agaghị afụzi ọchụ, anyị agaghị afụzi aka ohere. Unu ga-emepere anyị ụzọ, anyị afụ ihe dị iche na ndụ anyị. Gọzie na anyị, fichaa na anyị anya mmiri, mee na anyị eze, mee na anyị ọgaranya, wepụrụ na anyị ogbenye na afụfụ. N'ihe otu anyị kwuru, otu akụ esi mere anyị. Ọkwa obere oge eje vileji gbaa Krismas. Ihe anyị eji wee mee Krismas akụkọ n'anya. Maka na ịma na nne na nna anyị anọ friji na-eche ka anyị wenatara ha ihe ọma, na-eche ka anyị wenatara ha ihe na Disemba. Biko ya akọkwa n'anya, ya akọkwa n'anya, ya akọkwa n'anya n'ihe anyị na-ayọ. Ya akọkwa n'anya, mee na anyị eze, mee na anyị ọgaranya. Wepụrụ na anyị afụfụ ka ọ dịrị anyị na mma, ọ dịrị anyị na mma, dịrị ụmụ anyị na mma, dịrị di anyị na mma, dịrị anyị nwa bụ ụmụ nwaanyị na mma. Mara eji ọbụla peace abụọ wetelu peace n'ihe anyị na-ayọ. N'afọ Chukwu na aja anyị Igbo na ndị mmiri na chi anyị ise. Ọ bụrụ na ị chọrọ ikpe ekpere, ikpecha ekpere ọ na-nsị wee were ego na akwa any amount of money ị chọrọ ime iji wee ikpe ekpecha, ijeje were ego iwere ya inye ya n'isi gị 4 times, were eje dobe n'ilo ụkwụ na-aga n'akụkụ ilo, ijebela onwe ya. Do it and come back with testimony. Ya gaziela anyị. Happy New Month and Happy New Week. I love you guys.